Mụnwa bụ Ọsụọfịa nwa Ezigbo Nwaokori na-asị gị ife a bụ ugwu mba. Kwanyere mba anyị ugwu, kwanyere Igbo ugwu. Ugwu mba. Anyị bụ ndị St. Monica Girls Comprehensive College. Anyị abịago ka anyị si abịa o. Okirikiri ka a na-abụ gosi na adịghị arị elu. Ndị be anyị ekelekwa m unu. Asụsụ okirikiri ka a na-abụ gosi adịghị adị elu. Ebe gọdịgọdịrị nke ka ibe ya ebe ya dị. Agụ m ekwesị na gọgọ eso nwere ka ji achọ. Ndị be anyị ọbụla na ọbụrụ ya e. Asị na nwa Emeka ma ọ bụrụ di ya. Ada akpọfe ebe ekiri ma nnukwu nwa mpi otu ibe ntị ọgaga ka ụkwụ osi. Ihe mere ụbọchị tata dịkwa nke asụsụ anyị na omenala anyị. Ndị be anyị ọbụla na ọbụrụ ya e. Ana m ebuli anya. Anyị ebidogo egwu anyị o. Anyị ebidogo Can you guys go back? Nata na na Akwụsịkọta ka anyị na-agba. Akwụsịkọta ka anyị na-agba. Nwanne m akwanụ tọọchị ka anyị na-agba. Nwanne m akwanụ tọọchị ka anyị na-agba. Yakwa ka nwata ji bụrụ ọkụ n'iro. Yakwa ka nwata ji bụrụ ọkụ n'iro. Ọkada ụmụ kwesị kwadobenụ. Kwadobenụ anya abata. Ọkwana anyị ụmụ kwesị bụ ndị chiri godu wee dị mma. Kwadosikwa na ọbụla ọbụla ya. Biko, ndị ọbụla kwado maka nwaada ọzọ nke afọ a, ọ dị school a na-akpọrọ, biko gaa nụ n'azụ ebe enu unu kwado ka agwa unu ihe unu ga-eme ozugbo ozugbo ka anyị gaba n'ihe ọzọ anyị na-eme. Ndị ọbụla kwado maka nwaada ọza ha dị school anọ nwetara afọ ha, biko gaa nụ n'azụ. Can you go back? It's not I'm begging you, go back. Someone is behind me. Start with her. bụ ugwu mba.